Igbo bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta oke anyị n'ebe ọ dị. Igbo bụ Igbo, bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta oke anyị zoro nzuzo. Igbo bulite anụ nwụnụ n'anya ka Chukwu gboji anyị obodo o kwela anyị na nkwa. Unu malụ n'ebe ịfụnanya adịghị o, ebe anwa aka udo ga-adị ya ebighị ebi. Unu malụ n'ebe ịfụnanya dị, ebe anwa ka ọganiru ga-adị ya ebighị ebi. Anambra na Imo, bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta ụka anyị ka anyị nwelụba ọṅụ. Enugu na-abịa, bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta ụka anyị lụrụ anyị n'aka. Igbo bụ Igbo, bulite anụ nwụnụ n'anya ka Chukwu gboji anyị obodo o kwela anyị na nkwa. Unu malụ n'ebe ịfụnanya dị o, ebe anwa ka udo ga-adị ya ebighị ebi. Unu malụ n'ebe ịfụnanya dị o, ebe anwa ka ọganiru ga-adị ya ebighị ebi. Bulite anụ nwụnụ n'anya, ewepụta ọka anyị n'ebe ọ dị. Ozi ịfụnanya Chukwu ọnya ka mbulu bịa n'ebe a. Ozi ịfụnanya Jehova zili m n'aka, ọnya ka mbulu bịa n'ebe a. Onye nwelu ntị ọnụlụ ife mmụọ nsọ na-agwa ndị kwere ekwe. Onye nwelu ntị ọnụlụ ife mmụọ nsọ na-agwa ndị kwere ekwe. Ụmụ Igbo, ka anyị nwee na-ebu n'anya, ọganiru bata nọ na banye. Ụmụ Igbo, ka anyị nwee na-ebu n'anya, ife siri ike wee dị mfe n'elu ụwa. Ịma anyị bụ Igbo nwere ego, mana anyị enwere ịfụnanya. Anyị bụ Igbo gụlụ akwụkwọ, mana anyị enwere ịfụnanya. Maka Igbo enwere ịfụnanya ka Awụsa ji bụ achị ndị nwa nwere ego. Ọ maka na anyị bụ Igbo enwere ịfụnanya ka Yoruba ji bụ achị ndị nwa gụlụ akwụkwọ. Ụmụ Igbo, ka anyị nwee na ịfụnanya, ife siri ike ga-adị mfe n'elu ụwa. O nwere ajụjụ m ga-ajụ ụnụ, onye nwere uche zamnya. O nwere ajụjụ oduma na-ajụ, onye nwere uche zamnya. Ugboro one ka ebolo n'akwụkwọ asị na Awụsa na-aza eme ya? Ugboro one ka ịgụtalụ na paper na ndị Yoruba na-aza ọba, mana anyị bụ Igbo na-aza eze azọ, mana anyị enwekwara eze cha cha? O nwelu ntị nye mụ, o nwere akụkọ njọlọ ịkọlụ ụnụ. Onye nwelu ntị debe kene na o nwere akụkọ njọlọ ịkọlụ ụnụ. Maka nwayọọ ka m ji eti egwu m. Onye nwelu ntị na-anụ egwu m. Ịma na uche ka eji eti egwu, ofe ka a nara etili egwu n'elu ụwa. O nwelu mgbe si na London wezitela anyị ozi na Naijiria ka anyị gbagote obodo abeba ka badoziela anyị okwu dịrị anyị n'ụlọ. Ịma na abata na Naijiria, anyị dị mba ịta kalụmalụ. Abata n'obodo anyị o, anyị dị mba ịta ama ama. Hausa bụ ofu ndị na ndị Yoruba sobeva, anyị bụ Igbo we na-esota ụtarowa nwelu Naijiria. Ịma na elue na anị Awụsa, na ndị Awụsa nwere emie. Ilue na Yoruba o, na ndị Yoruba nwere ọba. Awụsa wee nalụ obeva ba niile wee tụkọta isi ọnụ, fa wee zije emie si emieje nọchite anya fa. Na ndị Yoruba lụrụ beva o, fa niile wee mee meeting ọfụma, fa wee zije ọba sọba je nọchite anya fa. Ewebata na Igbo be anyị, ụmụ Igbo wee zọba onye ga-eje. Ojukwu si na ọ bụ onye ga-eje, Ụwazulike si na ọ bụ onye ga-eje, Lord Martins si na ọ bụ onye ga-eje, Apinjo si na ọ bụ onye ga-eje o. Ụmụ Igbo wee tọ na onye ga-eje. Ndị jelu London wee natasịa wee Wele ife niile bunyelụva wedozi isi obodo beva. Ụmụ Igbo, ka anyị nwee na-ebu n'anya, ife siri ike wee dịla anyị mfe. Apinjo Oduma abịanụwo, si onye nwelu ntị ọnụlọ egwu m ọbụma. Odumọka iji arabago, si onye nwelu ntị ọnụlọ egwu m. Ịbụ n'anya ka njeje anya ka Chukwu na-ajụ anyị n'elu ụwa. Onye ọbụla bụ mmadụ ibi ya n'anya dịka isiri fụ onwe gị n'anya. Iwu izizi Chukwu nyere anyị bụ iwu ịfụnanya. Ụmụ Igbo, ka anyị nwee na ịfụnanya, ife siri ike wee dị mfe n'elu ụwa. Onye Awụsa ga-afụ nwanne ya ọzọ, nya bụla obodo oyibo, panabọ ga-asụba Awụsa wee kpasa efe ebe a na-akpa. Onye Yoruba bụ nwanne ya ọzọ, nya bụlụ na plen kemalụ fa ga-asụba Yoruba o wee kpasa efe ebe a na-akpa. Mana onye Igbo ga-afụ nwanne ya n'ụzọ, ọsụbalụ ya oyibo. Your face looks familiar, e be like say I know you from somewhere. Maka o menyelu ya aka ya ka o ji asụlụ ya oyibo. Ụmụ Igbo, ka anyị nwee na ịfụnanya, ife siri ike wee dị mfe n'elu ụwa. Ụmụ Igbo, ka m gwazie unu eziokwu o, na Chukwu bụ yelu unu m ife na nlọ. Anọ m ebe na lala ụlọ wee fụ Biafra ka ọ na-abịa o. Mana ofu ife na-atụzi m egwu ya bụ ajụjụ nna juenu: kedu ndị anyị ga-eso wee nabazie? Kedu ndị ga-enyela anyị aka? Biafra nwaanyị na-ekwu okwu ya n'anya gbagokwa n'ụzọ ịbụwa. IPOB na-achụ MASSOB, MASSOB na-achụfa. Kedu ụzinụ ndị a ga-esofe n'ife nwa ka bịara abịa? Biafra abịakwanụ n'elu ụwa na anya bụ ife ka mụ na-akọwa. Ụdị egbe anyị ga-agba onwe anyị, Chukwu nna na anya nyere anyị aka, maka anyị bụ Igwe nwere ịfụnanya ya ka ife ji esiri anyị ike. Ọ bụrụ na anyị ga-ejikọta aka, ọ bụrụ na anyị ga-ejikọta obi wee nwee na ịfụnanya, ife anyị na-achọ ga-eru anyị aka. Ka anyị nwee na ịfụnanya, ụmụ Igbo, ka anyị chọọ n'udo. Ebe udo dị ka ịfụnanya na-adịghị, ebe anwa ka ọganiru na-adịghị. Chukwu kele ụwa ga-enyere anyị aka, alịlị anyị ga-emezu n'elu ụwa. Ọnwa egbugo ji Ọdụmegwu Ojukwu, ikemba ndị Igbo niile. Ọnwa egbugo Odumegwu ọna, ikemba ndị Igbo niile. Ofu onye si n'Igbo ga-adịlị, ofu onye bụlụ ụmụ Igbo n'anya. Ịfụnanya maka ụmụ Igbo na ịfụnanya maka ụmụ Igbo na ịdị n'otu ka mma. Ụmụ Igbo na ịfụnanya maka Igbo, bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta oge anyị ka anyị nwelụba ọṅụ. Igbo bụ Igbo, bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta oge anyị zoro nzuzo. Ụmụ Biafra, bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta oge anyị ka anyị nwelụba ọṅụ. Unu malụ na ebe ịfụnanya adịghị o, ebe ahụ aka udo ga-adị ya ebighị ebi. Unu malụ na ebe ịfụnanya adịghị o, ebe ahụ ka ọganiru ga-adị ya ebighị ebi. Igbo bụ Igbo, bulite anụ ọnwụnụ n'anya ka Chukwu wepụta oke anyị n'ebe ọ dị. Bulite anụ ọnwụnụ n'anya, ewepụta oke anyị n'ebe ọ dị. Ka nke na ezigbo ọyị m, dịka enwere ịfụnanya, inwere ịfụnanya ya ka iji wee lụsịa ụlọ gị ọfụma, lụkwa elu ụmụnne gị ụlọ. Ezi ọyị na ọ ga-adịrị gị mma. Oji moto ma ọgọ nnukwu mmanwụ Apinjoduma na-ekele gị. Chifanlọlọ Pọl Ndukwe, ọ ga-adịrị gị mma. Akụkọ omenala Igbo dogbu ịbụ onye ọ ga-adịrị mma. Ife adịka nwanne nke mbụ na mbụ na ọzọ obolo ịzọghị na ọ ga-adịrị gị mma. Apinjoduma na-ekele gị. Ya bụ CEO. Pọli Ike Motors Odogwu Nigeria Limited, daalụ. Oduma na-ekene ime ya bụkwa managing director, Happy Home Restaurant nke dị na Lagos Steeti. Odogwu ezoghị na ọgadịlịgị mma. Ịbụ onye nwere ịfụnanya ya ka Chukwu ji agọzi gị ọfụma. Ịbụ onye nwere ịfụnanya o, na anya ka chi ji aza gị ekpele. Ezoghị na ọ ga-adịrị gị mma. Oduma na-ekene gị n'elu ụwa. Igbo bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta oge anyị ka anyị nwere ọṅụ. Igbo bụ Igbo, bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta oge anyị zoro nzuzo. Ụmụ Biafra, bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta oge anyị ka anyị nwere ọṅụ. Unu malụ na ebe ịfụnanya adịghị o, ebe ahụ aka udo ga-adị ya ebighị ebi. Unu malụ na ebe ịfụnanya adịghị o, ebe ahụ ka ọganiru ga-adị ya ebighị ebi. Igbo bụ Igbo, bulite anụ nwụnụ n'anya ka Chukwu wepụta oke anyị.